Ana m anụ eze mmụọ ndị Igbo ka anyị unu ekele unu eze mmụọ ọma na ọfọma kwa ya ka m ji eje Igbo maka na Igbo amaka kwa ya ka m na-ekwu n'Igbo Igbo ngwa dapụta nnọọ Igbo okwuti ị na-anụkwa egbe na adabụ maka na Igbo na-efufu Igbo dị na mba ma ọzọ na-enyere ha Igwe bite ụmụ Igbo dịbanyere nda ebe isi ta ụmụ ibe dịka onye chere na ndị Igbo niile ngwa dapụta nnọọ Igbo okoro mgbe agbọghọ dapụta nnọọ Igbo ojii ndị ọta dapụta ndị ọrụ ugbo anyị niile nọ na ndị na-eme na anyị na-akwụ ndị anyị na-eri ndị na-eme na nri Igbo na-ekwalidekwa gburugburu kpachasị ike eketa ọnụọgụ anyị ekelela onye ukwu kelee onye nta asị m ka echi ya zere ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma ka ya batago kpọmkwem n'oge ahụ anyị ji akwalite ọdịnala anyị omenala na ihe ọma niile eji mara ndị Igbo ọ bụ Kpakpando ka ị na-ege n'ụlọ ọrụ kara aka ya bụ na Solid FM akara 100.9 ebe a ka anyị gụnyere maka na anyị na-eti eti a sị gị hapụ ya na akara a ka ị na-ege anyị maka na nkịta a pụrụ iche na anyị were onye kara aka eze mmụọ kara aka ga-akọwara anyị isiokwu nke anyị ji bịa n'ụbọchị nke taa. Abụ m Chizzy Ani nwekwara ike ijekiri anyị na Kpakpando TV anyị nọ na YouTube ugbu a mgbe ọbụla anyị nọ na mba ụwa ijekiri anyị ka ị wee fụ ka anyị si doesịa wee zitekwa ozi nke gị gbasara isiokwu nke anyị were n'ụbọchị nke tata. Na gboo ndị okenye nwee ka ha si ajụ ajụjụ ihe chọọ ime n'obodo ewe ka esi eme ya ka esi ajụ ajụjụ na gboo ma ọ bụ ihe chọọ ime ka ndị mmadụ si agba ama ya bụ isiokwu anyị ka esi amata ya maka na ihe eji ekwu ya bụ na ụfọdụ bịara ugbu a ihe a na-anụzi bụ amụma ịgba ama na ihe ndị ọzọ ihe dị iche eweke ndị Igbo si eme ya na gboo eweka ndị Igbo si ewere nke ha ọka dị ile amụma ka anyị na-ekwu n'ụbọchị nke taa. Ofu onye ndị amaokwe ndị ụdị ji eme ọnụ eze aja anyị gburugburu na amaokwe ọzọ mmadụ abụchi enenwe aga ogwunyego ebe a ọ ga na-akọwara anyị ụmụ ihe a niile gbagwojuru anya maka na ụfọdụ aghọtachaghị maka ndị asara isi kalere. Obiọra nọkwa ebe a Obiọra na-eke ọnọ ya ụmụ okwu a niile ka anyị ga na-akapị ọnụ ya bụ na anyị ga-agbapụ ọsọ ozigbo ka eze mmụọ kene ndị Igbo. Igbo bụ Igbo ekene m unu ala Igbo gbara gburugburu ekene m unu kenekwa Enugu steeti na ụmụneke na amaokwu ezi na asaa ndụ fiwelu m ekene m unu. Adịma eze mmụọ ekenene ndị amaokwe ezi na asaa ya bụ asaa ka unu dị n'ime ofu asaa gị wee bụrụziri eze mmụọ ofu na amaokwe. Daalụ amaokwe etulu okwu ha karịa na akpa ka ike ọgịndị n'ụdị ka ihe a niile dị mmụọ na-abịago ya bụ na ọ ga na-akọwara anyị ugbu a. Obiọra kene ndị Igbo. ekene m olu n'Igbo elekwa ihe na-emela anyị ihe kenekwe nwa nke m na-anọchite njiwe bụrụ okoro ekene m olu. Ọ dị mma nwanne gị nwoke nọ ebe ahụ na-egbu ihe nchinchin ndị amaokwe na ndị ụdị ọ bụ ndị ụmụnụ na ebe a anyị ga-agbapịa ọsọ eze mmụọ. Anyị na-ekwu na amụma dị ka ọ bịa were ọnọdụ ndị ka ndị Igbo si ajụ agba ama maọbụ ihe chọọ ime amata ya amụma ọdịgbo ọ bụrụ na ọ dịrọ kedu ka ndị Igbo si ama nke ha ka esi ajụ ajụjụ na ihe gbagwojuru mmadụ anya na mmụọ. Maazị Chizzy na-ekene amụma bụ ihe du even tupu amụọ nna nna anyị
kama na ịma na ndị Igbo shi na-achọkwa okpụba na aghụghọ asịbe n'oyibo asị ka mma na bekee achọkwa ịsa ndị a na-asị isi eme gịnị etinye n'oyibo kpọọ ya prọfesi. Na mgbe ochie ka e were amụma pụrụ iche, amụma eziokwu, amụma na-akwụwa aka ọtọ were ebu. Na mgbe ochie ka e were nsọ, onye amụma were nsọ, ọ bụ amụma na-abụghị nke eziokwu, a na-etigbuo ya. So na mgbe ochie ka a ka wee mee gịnị trọsụọ amụma karịa taa. So amụma mgbe ochie ka nke ụbọchị taa. Kedu na-agba amụma na gboo? Anyị maara ndị amụma dịka ndị yere oyiyi amara, ibu amụma, akpọrọ ya prophetic lineage na ndị oyibo. Anyị maara ha dịka ndị dibịa ọdịnala. Ya bụ na gboo na ihe a niile ụfọdụ na-apụtasị na na-eburu ha mma ugbu a bụ na dibịa ọdịnala na-akụ ihe na-eme na gboo. Onye chọkwa ajụjụ o jee na nke dibịa, o buru ya amụma ahụ, ya bụ ịgba afa. Mana ọ dịzị ka ndị bịazi nala ya a na-akpọzi amụma. Ọ dịzị ka ewozi ka ndị gboo maọbụ ndị Igbo ji afụ ihe mmụọ. Maazị Chizzy, achọrọ m ime ka ị maa na amụma mgbe ochie ada ejide nwanne na nwanne tikọ ohi isi ọnụ ha etewe okwu. Amụma mgbe ochie ada ebute nwunye dị na nwunye dị eme gịnị esewe okwu. Mana amụma nke agbara ọhụrụ anyị bara aha na-ebute nwanne na nwanne ha bụrụ onye iro. Nwanne nata ọgbakọta nwanne ya azụ, nwanne fụ nwanne ya ọfụ ya ka ekwensu. Maka na mmakịta bụ na nwanne gị egbu ohu, na nwanne gị bụ amoosu, na nwanne gị ji akara aka gị. Biko ndị a na-achị na-eji akara aka ndị mmadụ, kedu ka esi ejide akara aka ha? Chineke kere akara aka ekechego tinye n'aka mmadụ. Ụbọchị Chineke kere mmadụ ka o kere ihe ọ ga-abụ. But ndị oyibo si that destiny can delay, but it can never be changed. Ekwukwa sị na akara aka nwere mficha. Akara aka mmadụ adị efichi ya. Mmadụ enweghị ike ịnawuru mmadụ akara aka ya. So amụma mgbe ochie ada ebute esemokwu n'ezinụlọ, mana amụma agbara ọhụụ na-ebute esemokwu n'ezinụlọ. Ma ndị na-ege anyị na-ewere ya na ngịnị mana tupu oge ahụ eruo, achọ ka ị were akara ekwentị a, maka na ihe eze a gburugburu n'ama okwu eze mmụọ chọrọ ịkọwa tata bụ ihe ji ụfọdụ tisa ezinụlọ dị iche iche. Amaazị ka anyị esite ya, mana ịma ka ị ga-esi mekwata nke gị ka ị ga-eji were akara ekwentị a n'oge oge ruru. O si ebe a pụọ, ị na-akpọ ya na 080-684-61936. Ya bụ 080-684-61936. Akara ekwentị a nọkwa na WhatsApp. Ya bụ ịkpọọ ya na ịkpọọ ya akpọ zitiwekwa na nkenke ozi. Ya bụ ọbịa bụ aka ji ọfọ n'ama okwe Ajani. Ọ bụ eze mmụọ na-aghọ mmụọ. Anyị na-ekwu ihe miri emi ka ndị ụfọdụ ji agbaju ihe na-ebute amụma. Ụfọdụ adịghị ejezi n'ebe eziokwu, ụfọdụ na-ejezi ebe akpọrọ amụma. Ụfọdụ ndị na-emebi ya na gboo gbawoziri afọ ha na-akpọzi ndị amụma ka ha bụ. Ya bụ osi ebe pụọ na emesịa na akpọba na 08068461936. Eze mmụọ, anyị nọgbọrọ nọgide ndị amụma ada anụzi maka ndị dibịa ndị na-agba afa. Ụfọdụ si na-ekpọrọ ịgba afa asị na ọ bụ alụ ka onye ahụ na-eme. Mere na ụfọdụ ndị dibịa gboo, maka ka ndị omenala bịara abịa ji saa ndị ụfọdụ isi kọtọzie ọdịnala unuwa na-eme unugwu n'isi ebe ijikwa n'ọfọ ya. Ha ụfọdụ ndị ji bụ ọfọ gboo eze mmụọ gboo gbawazie nke ha, ndị dibịa gboo gbawazie sizie na ha bụ prọfet, sizie na ha na-ebuzi amụma na ọ bụzi ịgba afa. Ọ bụ ya butere nkewa anyị na-ekwu maka ya, ọ bụ ya butere amụma ya dị iche iche ị na-ekwu maka ya. Maka na echeghị m na gboo na m na-anụkeri ndị amụma ha ma ọ bụ ndị dibịa na-agba afọ. Yes. Maazị Chizzy, udo dịrị gị. Daalụ. Ana m achọ ịgwa ọha na eze ndị Igbo
na program a abụrụ ka anyị bịa chụọ ego ma ọ bụ ka anyị bịa gosi ụwa anyị. Ọ bụ ka anyị napụta ndị eme gịnị ndị asara isi na ndị agbụji, ndị na-amaghị left and right, ndị na-amaghị ihe banyere nwanne. Asị na ụtọ nwanne bụ na ndụ, ụtọ nwanne na nwanne bụ na ndụ. Ọ bụrụ mgbe nwanne gị wụrụ ka gị na ya ga-atọ ụtọ. Ozi adịghị ekwu okwu. Maazị Chizzy site n'ajụjụ nke ị jụrụ m, amụma a na-ekwu maka ya ndị ụbọchị taa gbanwere ka atụgharịa ya n'udo ụka. Achọrọ m ime ka anyị mara afọ bacha nke a anọrọ ebe a nkụwa aka mewere abababara na nwanne mpaga ahụ na-eme omenala na vileji na ọya wachi gị na onye nke a na ebe a na ọya wachi gị. Mana ekene dịrị Chineke kwuru sị na mgbe ndụ nke a ga-agasị ọnwụ ga-eso ya, ma ọnwụ ga-abịa na ikpe ga-eme gịnị ga-abịa. Ọtụtụ ndị pastọ na ndị agha ekpere na a ga-achọkwa ha achọ n'ebe nara eze Chineke ahụ. Maka gịnị? Ọtụtụ ihe mmetọ na ọtụtụ ndị mmadụ ha lara tinye n'ihe mgbu. Aka na-akụ aka ndị asara isi eju ebe ahụ kechie isi, a na-evuru ha amụma ụgha, na-etinye ha na nsogbu, na-etinye na ezinụlọ ha na nsogbu. Ụfọdụ ka a na-adịkwakwuo mana mma ha bụ amụsụ. Nne gị bụrụ gị ọwa ite na anụ wee mụọ gị gafee lebọ, gachaa lebọlụ mpụta, na-eche gị ara tiri bụrụ mmadụ bụzi amụsụ na-egbu gị. Mmadụ akpata ego mara atụpụrụ nne ya ọnụ, nne ya na-ata ahụhụ maka ihe ndị amụma mere. Eleghị anya onye amụma bụ onye amụma ọdịnala ndị si na ha na-amewe gịnị na ha na-agbanwe ya n'ụka. Achọrọ m ime ka ị mara ihe kpatara eji agbanwe amụma n'ụka n'ụbọchị taa. Ndị amụma omenala ji agbanwe ya n'ụka. Ofu isi sekpụ ntị ha ji agbanwe ya n'ụka bụ na ha amago na ha ga na-achụ ego ọkụ, ha amago na ha ga na-ewe ọcha chee nye ya ọcharụ ya chee weta ihe a na-achụ bụ gịnị ego. Onwezi maka ọwa ego eziokwu ka ọwa ego okwu ụgha. Mana ha soro usoro nna ndị ochie ji wee dowe ya, nna ha ji wee dosi ya. Ha masọ nsọ dị na ya maka na ha si asị tinye ndị mmadụ n'ime n'ọya aja na-eme gịnị achụwa ha tigbuo ha. Ọtụtụ ama ndebe iwu dị na ya, ọtụtụ ama ndebe iwu nsọ dị na ya. Ha si mba na ha ma megwe ihe dị na omenala ahụ na ya chọrọ ime gịnị idosi ya n'udo ụka. Eje ka mmadụ ka mgbakwa ọtụtụ n'ime ha na-edozikwa omenala n'azụ. Ọtụtụ n'ime ha nwekwere n'azụ na ebe ha lụrụ agwụ. Because agwụ a anyị na-ekwu okwu ya bụ that prophetic lineage. Mgburu ọbụla agwụ dị n'ime ya na ịda na ha wee no a prophetic lineage ma healing lineage. Ịda na ọgwụgwọ ndị ezinụlọ ahụ nwere ọya ha na-agwọ from origin, ma ọ bụ na ezinụlọ ahụ bụ ezinụlọ na-eme gịnị ndị na-ahụ ọhụ ma na-agwụ ihe a kpọrọ agwụ. Because a na-akpa agwụ bụ iche n'ọnwa ala ma onye mmegheri bụ onye agwụ. Ọ bụrụ ya ihe a bụ ihe ndị gboo dosere Chineke si n'elu wedute o ji gọzie gịnị ndị Igbo. Eze mmụọ, ihe ọzọ gbagwojuru anya bụ na oge ahụ ọ na-abụ mmadụ mụsịa nwa ma ọ bụ chọọ iji nwaanyị, o jee na be dibịa bụ olu ya mma, gwa ya ụdị akara aka ya na ụdị ihe o kwesịrị ịmụ na ọ bụ ụdị ezinụlọ o kwesịrị ịfụ. Nkewa na alụkwaghịm eji ya mara ọ dịkebe ha. Mana ugbu a tupu mmadụ ụfọdụ anụ nwaanyị ma ọ bụ n'ọdị, ọ ga-ejekwa ofu onye zetara omenala abịara abịa ihe onye a gwara ya ka ọ na-eme. Ụfọdụ ejigoro ya nkewa dị iche iche, ụfọdụ ejigoro ya gbapụ na be di ha, ụfọdụ ejigoro ya hapụ nwaanyị o kwesịrị ịnụ, ụfọdụ ejigoro ya hapụ ma ọmụmụ ihe niile gbapụ na ebe ọ nụrụ di maka na onye ụka ha ọ bụ onye nsa isi ha sịrị ya na ihe na-eme ya dịka o si n'ezinụlọ ebe ahụ o ji nụọ di maọbụ nụọ nwaanyị, maọbụ nụọ nwaanyị a na-eme ya, maọbụ nụọ nne di maọbụ nne nwunye bụ ihe kere ya agbụ ejide ezinụlọ tisa. Nke ahụ bụ ofu. Ije na oge ụfọdụ
anụ na onye amụma jere ọrụ ezinụlọ alụgide ọrụ ndị bi n'udo o nwere ike ọ bụrụ na ewu nwaanyị agadi nọ na ezinụlọ a were ka nwaanyị ji pụta maọbụ na ahụ adịghị ya ha na-eme ihe ọ dapụta atụọ onye amụma atụọ ya aka sị na ihe niile ji ogbe a na agadi nwaanyị a mere nkewa wee debe niile ijee n'obodo ụfọdụ obodo pụta ndị mmadụ agbapụ si na onye na ha fụrụ ihe ji obodo a niile mere na ada alụzi ụlọ elu ebe a nọ nke ọzọ na nke ọzọ ejibue mma ụfọdụ obodo nara atụkwa ma ego ebunye ndị a kemgbe ahụ ọ dịzie ka ihe bịara ya ka nkewa jube ebe niile a na-ajụzi kedụzi ebe ndị ezigbo ndị amụma ahụ ị na-ekwu maka ha nọzi ihe a na-eme o nwere ihe m chọrọ ime ka anyị bụ ndị Igbo mara amụma bụ ihe Chineke nyere even tupu amụọ nna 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 anyị ha our 4 generation amụma dị ị na-anya na ndị a sara isi ma ndị na-asaghị isi achọrọ m ịgwa ha na ihe ahụ oyi amara ahụ Chineke nyere na o nyere na mba ọbụla n'ụdị nke ha nke anyị abụrụ nke ndị ọcha pata na anyị abụrụ ụdị nke ndị ọcha o nyere ndị ọcha otu ha ga na-esi eme nke ha ihe ndị ọbụla otu ha ga na-esi eme gịnị eme nke ha ya ịwa bụ ndị Igbo otu anyị ga na-esi eme nke anyị onye amụma jiri bụ obido sịwa niile o sikata niile oche ofe amụma mee gịnị buo o nwere ike ọ bụrụ eziokwu nwee ike ọ bụrụ asị mana enwe m ihe chọrọ ịgwa ndị Igbo unu ama na isu niile a dị na amụma nke Igbo yes adịbịa na amụma ụka nke ahụ ewetara anyị eji saa anyị isi onwe ndị Chineke nyere onyinye amara ịkọwa isu niile nke ndị ahụ nke eji saa anyị isi eje mụọ ya ndị enyere asoro ihe amara ịbịakwa na amụma nke ọdịnala Igbo anyị ji aba eji isu niile nke ọdịnala Igbo eji ebu amụma o nwekwe ndị Chineke nyere onyinye amara ime gịnị ịkọwa ya anyị nwere isu niile ọ ndị dibịa na-eme ya yes ịbịa na be dibịa taa ọ ga-asụrịrị asụsụ ọ bụ na iwe onyinye amara ahụ ịma nweta ya ọ ya na ndị mmụọ ga na-anụ ya yes ụfọdụ dibịa tirịta ụbọchị ihe onye ọbara otere na-evu ọbara akwụ ọ isu niile ka ọwụ ịghọtago ọchịghị ọsọ ọbara ọsị anyanwụ God of the sun achịghị ọkaodi bụ aja ịghọta ife m na-ekwu na ọchịghị nawa akwa obi bụ ehi ọchịghị gị tie yi chita mana ọsị ego kụọrọ ya egwu so amụma isu niile dị na amụma Igbo ewetazala anyị ka anyị ji saa anyị isi anyị kpụrụ nke anyị mee gịnị kpofuo n'azụ kedụzi ihu na-eme ụdị ha wee na-eme nkewa karịzịrị ezinụlọ a na-anọkwatazi Chizzy na mgbe ochie ị na-anya ihe na-ewu na mbụ divorce na di na nwunye anụkata na ha ekewa na di na nwunye anụkata na o si n'aka nwoke o si n'aka nwaanyị mana na mgbe ochie ọ na-abụ nwoke chi ịnụ nwaanyị ọ na-ana be nne ya si ndị be nne ya na nne ya ọ bụ na onye nne ya na nne ya nọ ọkpọ nne na nne ya chọkwara ịnụ nwaanyị unu na onye ya chọrọ ịnụ nne ya si oke bichegoduru ga-agana n'iru ka ha jee jụọ ese ọ bụrụ nne na nna ya na-anọghị o jekwuru ofe okenye na ezinụlọ ahụ bịa na ha chọrọ iji eme gịnị nọ nwaanyị ịnụ nwaanyị erugo ya anụ onye ya chọrọ ọsịa nna ya ifugo onye chọrọ ọsịa ngwa ga-agakwana n'iru ka ha jebe ji eme gịnị jụọ ese ka amakwalụ ka ọ bụ onye ọ ga-adabara gịnị ya a ga-eje jụọ ese na ndị amụma Igbo ofu juzu ebe na-atọ tupu asị onye ahụ gawa n'iru ma ogene ya gaa n'iru bikọs ọtụtụ anụmụti na uhie taa kewele ekewe bụ gịnị ndị amụma emechia ya asụ onye agha na-asị akọ na chọọchị shiri that your husband na ọ nọ na chọọchị a emechia ya achọ agbaghị na ị ga-anụ di mgbe dị ota nọ nwoke na ọdụ ọcha na ọdụ fe na ọdụ ụta na ọdụ ụta onwe nwoke ya bụ ịfụ nwoke dị ụta ahụ mana eze m kemgbe ihe a bidoro amakwa na ndị dibịa ọha juziri ebe niile
ndị dibịa ya ụfọdụ n'ime ha bụ ụfọdụ jee ịgba afa dịka o si dịkwa na ndị zitara ezita ụfọdụ jee ịgba afa dibịa fụ na nwaanyị nke a batara be ya na-ewe ka ọ dị ọ bụrụ ya ofe ma ọ bụrụ ndị na-achọ dịka o dịcha ebe niile na-achọ ma ụmụ ma achọ nke ọ na-achọ di ọ sị ya na tupu mmụọ di abaa ya na maọbụ mmụọ nwa abaa ya na ngwa ịmaghị ebe a na-aga kọwara ya ihe unu ji eme ya ka m bee ya nkenke ọnya bụ alụlana ejisi gị na ngwere makpụrụ amakpụ karị na amarụzi nke afọ na arụ otu ọdụbọ oke ndị be anyị si na otu ọdụbọ oke bụ ọdụbọ oke ihe dịbọ ọbụla achọrọ m ịgwa ụmụ nwaanyị dịbọ ọbụla ị bịara bịa okwu ketere gị mma na ị ga-amụ nwa gbakọtara gị afa na ị ga-amụ nwa wee gwa gị na mmụọ ya ga-aba gị n'ahụ bifo ị mụọ nwa ka e wee tụgharịa akpa nwa gị oweta ebe a chibetibe ahụ igbuchata ọsọ mmiri dị gị n'ọnụ kọsara ya ebe ahụ ma ọ kọọ ya n'iru na nwara onwe na ọwụ gịnị ọ bụrụ ezigbo onye ndu ụfọdụ na-atị ihe egwu n'ahụ ebugoro ụzọ ka ọrụ achọrọ m ime ka ụmụ nwaanyị anyị mara lụmata egwu n'agbanyeghị ụdị egwu ọ na-etinye gị n'ahụ ekwe na onwe onye ọ ga-emewu gị maka mmadụ adịghị egbu onye chi ya na-egburo ihe ị bịara bụ ịzọ ndụ ọkwụrụ na-anụ ya ọkọwalụ gị ihe ọzọ ọkwụrụ na-anụ ya ekwekwana ya bụ ọ eze ada achọrọ m ime ka ị mara dibịa ọbụla na-emere gị ka ị mụọ nwa ma ọ dịrị uje ka o je napụta gị n'aka ndị mmụọ mmiri ọ nọrọ ebe ahụ gị na-edine ihe ahụ ọrụ ga-enwezikwa isi ihe ahụ ọ na-arụ gị is nonsense. Ọ dị ma ọ bụrụ na ị dabago n'ụdị ọwụwa ma ọ bụ na-enweghị ka o si gbagwoju oge ya na mmụọ mgbe na ị jụrụ ịjụ ajụjụ gbasara ka o si dị ọ bụ amụma ihe gbasara amụma na ọ na-emetụta gị ọ bụ anyị na ọzọ mmadụ abụchi enewa aga eze aja anị gburugburu na ama okwe ọ bụ eze mmụọ aka ji ọfọ na eze aja anị ama okwe ka anyị na ya na-akpara ọgbụgbọ akpara ekwentị ya ọ nọkwa na WhatsApp akara ekwentị ya bụ 0806 846 1936 o ruo ịchọ ịjụ ya ajụjụ miri emi ma ọ bụ na aka m ga na-agakwa na nke a ihe a na-eme na aja anị ama okwe ihe na-eme ebe a ọ ga-agwa ya unu mana ị ga-ejide akara ekwentị 0806 846 1936 ya bụ 0806 846 1936 Obiora oge ụfọdụ gị waso na eme ejije ebe okorowawa ụfọdụ bụ ihe a mụtagasịrị na ejije ha sị gị na ọ bụ ihe na-eme ihe a na-eme na ndị fim ha bukwara ya bata ụfọdụ chọọ ije tọpụ ndị mmadụ na-agbụ ma ọ bụ si na ha na-eme ọrụ ezinụlọ a sị na-ewe ihe ụfọdụ eke ihe n'ọkpa egwube a na egwugide a na ihe ahụ esi ha na ahụ daa asị na ihe egwupụtara n'ala ịnụnụgo ụdị akụkọ ahụ kedu ihe ị ga-ekwu gbasara ndị amụma ịmago ihe gbasara amụma na gboo na amụma nke gbara ọfụ taa ihe anyị kwuru dị ka ọ na-atọ m ọchị maka na ihe wuru karịkwa onye na-eme nke ọ na-eme ya mụrụ anya maka o nwere nke a ga-eme asị na o nwere onye merụ nke a mee nke a ọ ga-enwekwa onye ga-eweta okwu ihe na-eme onye a mma o ji tafunye edetucha ejikwa ya ọha na-ewepụtacha onye ahụ etinye kedu ihe a ga-eme kedu ihe a ga-eme agwụ ego onye weta ọ dị ha chọọzie ka obi sie gị ike ka ị nọsie ike ka ị batasie ike ọ dị ka obi na-egbughị ya na dịka ndị na-akpọ eze aja anị onye ga-akpọ ya n'ọsọ ebe a pụọ e wee sị gị na where there's no prophecy people perish enwebụ prophecy ewebụrụ amụma gboo ndị na-agba afanụ mana ndị Igbo ihe ha dị ebube ihe a gbara ya bụ amụma ma ịmalụ ịchọ ịma ịmalụ ịchọghị ịma ijebe ebe ọ bụla ya bụ amụma onye gbabụ ịjụọ ịmalụ amụma ịchọ ịma ịmalụ ọ dị mma eze aja anị tupu anyị agbapụ ekwentị maka ndị chọrọ itinye ọnụ jụ gị ajụjụ karịrị oge gboo ihe dịka ekwentị adịbere ihe dịka ndị na-agba amaghị m na ọ dị
mana ama m na ewe oge ekwentị na-adịbero mana amara m na ewe ndị na-agba ọsọ ahịa ndị na-akpọtara ndị mmadụ ndị amụma ọ ga-abụ ha ga-ebu ụzọ jee chụtasịa ụdị onye ahụ jụtasịa ihe na-eme onye ezinụlọ ya ozigbo onye a chọrọ iburu amụma na-abata na be ha etube ya afa a na-emekwa ya ma n'ụka na-etu afa na-eme ihe ndị ọzọ ụfọdụ eburu ụzọ zije ozi na ekwentị akọba maka onye ha emechazie ụmụ ihe a niile anara onye ahụ ego ụfọdụ apụtazia na esemokwu ebe ihe a niile na-emechazi kedu mgbe unu na-agba ịfụ na ụdị ihe a kwụsị maka na ndị mmadụ anana n'ihi ezinụlọ udo ihe bịa adịzi ife siri ike a na-ekekwa ndị mmadụ abụ na ụdị ihe dị kedu ndụmọdụ ị ga-enye inyego ndị nwaanyị ndụmọdụ ka ha mara dibịa ha gara na nke ya mara ka ha ga-eji ziere ya na o wetaba aka ebe ha na-ekwesịghị iweta aka mana ndị niile na ma nwoke ma nwaanyị kedu ndụmọdụ ị ga-enye maka ụdị amụma agbara afọ kịta ka ọ dị na dibịa kwa ka ọ dị na ndị omenala bịara abịa ọ ya bụ ndị tọrọ gị n'okwu siri na ihe dịbụ oke dịbụ oge ka ọ dị n'omenala na ndị kpọrọ onwe ha ndị omenala bikos a sị na akwụkwọ nsọ sịrị imirikiti ka ha dị mana onye na-ele ka ahọta ndụmọdụ na-enye ụmụ okorobịa na ndị nwoke bụchi ije na nke onye amụma si gị onye amụma si gị eji gbuo nwa nnụnụ nne ya ji wee fe kọwaa akụkọ ị na-aghọtara biko binye share thank you mana ewe ihe ndị otu unu na-eme iji fụ na ihe abịa taa ọbịbịa m bịara ebe a so n'otu ihe anyị na-eme ka anyị kọwara Igbo na ihe na-eme n'obodo na-eme gịnị akarịka like na be nna m taa o nwere ọtụtụ mmadụ na-anaghị enye m ọnụ o nwere ọtụtụ ọ na-abụ ngafete ọ dịghị aka ha afụ gịnị ekwensu ahụ n'ime ngwurube ndị mma na ofu nna mụrụ anyị ncha onwe ndị ga-abụ ha bata akpọrọ ndị ekpere bịa ma a nọrọ nube ma na-anụ ka a na-agba afa m na-abụ abụ Holy Ghost fire pursue them ma shikwuo Holy Ghost ahụ fire pursue me na ọ bụ na m bụ ya arụ you understand ụtọ ka ọ dị n'ezinụlọ dị iche iche mana ịdị ya ndị a na-eze m eze ma ndị a na-akpọ m aja afa obi bụ dị ọcha mee gịnị karịa ha ndị ekpekwere ha ekpere ka ha mee gịnị ka Chineke gọzie ha mana ihe a ga na-ekpere ekpere n'ebe nke ha bụ Holy Ghost ọkụ Chukwu gbawa m so ihe nna-echi ime ka anyị mara bụ anyị nwa na-agba mbọ n'ebe dị iche iche ka ha mee gịnị ka ha họpụta nke ezigbo ya na-ayọkwa Chineke na-emekwenye ya na omenala si Chineke ndị a na-emebi aha ndị ọdịnala na-akpọwo ha dibịa ndị amụma aja anụ unu were aka unu megị maka na akwụkwọ nsọ si na mgbe na-abịa mgbe a ga-arọpụ ata n'etiti ọka ka mara nke bụ nke unu were aka unu rọpụ ata na gịnị n'etiti ọka mana ewere mgbe ndị na-eme iji ihe ọkachasị na-enweta omenala ga-ata afọ ya aja anị maka na a na-abụ ihe ọjọọ mebe n'obodo ma ndị mmadụ mebe alụ dị iche iche ndị eze aja anị ndị na-agụ anị na-apụta na ndị ichie na ndị okenye na-apụta iwu ihe a na-eme n'obodo ndị alụ a niile ihe ebido mebe ajụjụ a so na ị ga-achịkọta ọnụ tupu mgbapa ekwentị kedu ihe a na-eme na eke aja anị amaokwe chịkọta ya ọnụ ya n'ọnwa gara aga o nwere ihe anyị chịkọtara ọnụ na aja anị amaokwe wee kwubie okwu si ndị alụ ndị ọ na-abụ mmadụ ibe ha gawa n'iru ha chọọ ihe ha ga-eme ya ka ọ na-achị azụ ndị ọ na-abụ ha fụ nwa mmadụ ka ọ ga n'iru ha si ọkabụ ka nwa ya ndị ahụ bụ ndị kpọrọ onwe ha ndị amụma omenala ọdịnala mana ha na-eme ihe ọjọọ ha ekwesịghị ekwesị ndị ahụ kpọrọ onwe ha ndị amụma omenala mana ha na-eme gịnị ha na-etinye mmadụ na nsogbu ndị na-akwafu ọbara anyị chịkọtara ihe ọrụ a niile na-emebi obodo wee mee ya otu anyị si eme ya n'ụdị omenala wee mee na aja ala onye mee ihe dị otu a n'obodo a
wepụrụ anya. Ụfọdụ na-asị na ihe eji akpọta ndị ụfọdụ ama bịa n'obodo bụ na ndị gboo ụfọdụ bụ ndị gwọgọrọ ọgwụ dị iche iche kechie obodo. Mmadụ o nwere ike ikechi obodo niile? Chizzy ọwasị o nwere ihe nchọrọ ịgwa anyị. Akwụkwọ nsọ na owe enwere eji alaiki itinye okwu Chineke na akwụkwọ nsọ ka ndị ụka hụkwa na ihe anyị na-emekwe adịrị against Bible. Akwụkwọ nsọ na owe ya si na a ga-eji njọ nke ndị bụ nna leta ụmụ ha, leta nke atọ nke anọ nke ndị na-akpọ m asị, ma ana m emele nna ụmụ abụọ na oge iri ebe ndị na-ahụ na na-eme ihe nyere n'iwu. Listen, ọtụtụ ndị amụma ọdịnala dịka anyị ije na-ezinụlọ ha akwụkwọ nsọ kwuru ọ sị na aga m eme ka be ha bụrụ mkpọmkpọ ebe. Ije na-ezinụlọ ha n'ụbọchị taa ebe ahụ bụ mkpọmkpọ ebe, mana ha chụrụ ego, ha kpatara ego oge ha dị ndụ, ha mere ihe dị iche iche bụ ihe ọma, bụ ihe iweta ego, a na-anụ afa ha, ha na-ewu, mana ike ha ji eme ya bụ ike ụgha, amụma ụgha ka ha na-evuru ndị mmadụ, ihe ọjọọ ka ha na-emesi na ya na-eme gịnị, na-eweta ego. Just like ka onye alụ ga-emesịa ka ọ ghara ịta afọ ya. Then mgbe onye ahụ nwụrụ, ihe ọjọọ ahụ i mere eme gịnị, abata n'ezinụlọ gị. Ọ dị mma, enwere ka ọ batazi n'ezinụlọ asị na nwanne mpa nke a ji, mana onye a ji ọgwụ kechie obodo, asị sọsọ ihe nwere ike ijide obodo niile, njọ ofu onye mere ama jide obodo, ada ofu onye nwere ike iji ọgwụ jide obodo maka onye ọbụla nwere chi ya na-esobi ụwa. Sọsọ onye nwere ike ijide obodo niile mee ha ncha niile afekt bụ gịnị, abụmọnụ, na o nwere ihe obodo jikọrọ aka ọnụ wee mee gịnị, wee mee metabụl like igbu mmadụ mgbe ochie, ma ile mmadụ mgbe ochie, ma iji mmadụ chụọ àjà mgbe ochie. Sọsọ abụmọnụ ya mụ na ijere nara obodo a chiri izi na ha karịrị obodo ka je nara ha ihe ha n'ike, just like obodo bịara na Jan last time, and obodo ọzọ ka obodo ọzọ na-ala ihe ha n'ike. Anyị wesi obodo ahụ ịnụ si na ọnụ wa na right from time na ọnụ ka ndị nna nna unu ha dosiri unu bisa aka na ọfọ kwuo ya n'afọ bụ eziokwu, mana osi ọbụrụ na unu ebughị na unu ebisekwana ha sị na ha ama mbise, anyị chọọ ndị nke ọzọ ha sị na ha ga-ebise, anyị amagolu nke bụ eziokwu. ọ bụrụ ikpe Solomon. Yes, Solomon ji kpe anyị amago nke bụ eziokwu. So obodo nwere ike isi na ha karịrị obodo a, mana ha ka ha na gọọmenti na ha were jọji na ha were nke a, ha ekpe ikpe nara obodo ọzọ ana ha, ma nara ha ihe ha, ma nara ha mmadụ. Obodo ahụ ha nara mmadụ nwere ike ije n'ọdịnala mee gịnị, si ọdịnala biko na ha enweghị ego, na ha enweghị ego akwụrụ ha, mana bidokwe natara anya obodo a ha enwekwe na ezumike ọdị ha ewere ihe ha mee gịnị, ihe ha sọdụ ihe dị otu a wee ikpe itinye obodo. ya bụrụ so na ihu na-eme na ị na-eme na eke aja ya bụ ebe iji ọfọ ya ị na-ekpe edozi ikpe mmadụ na mmadụ na obodo na obodo. Obodo ahụ ga-anọ na abụmọnụ ahụ maka na ha ejighị eziokwu, ha nwere ike ịnọ n'ala ahụ, mana emechie ndị ahụ ha fere na ha ka ga-emeche mee gịnị, kala ha, maka na Chineke ahụ ga-emekwa ebe ahụ ọbụla mkpọmkpọ ebe, maka na ha ji akụ na mmadụ wee ya isi. Ọ dị mma, ọ bụ eze anị gburugburu na Amaokwe ji ọfọ eke aja anị ka anyị na ya na-akpara ụbụ, ọ na-akọwara anyị ihe dị iche na amụma na ka ị ga-esi mara ya mmụọ ya. O nwere ka esi emegide gị maọbụ na obodo gị maọbụ gị wa 006-846-1 dịka ọ dị ugbu a, m ga-ewere mmadụ one na ole ka unu jụọ ya ajụjụ ebe o nwere nke ọ ga-asụ na ọsọ anụ ya. Akara ekwentị unu ga-eji wee kpọọ bụ 090, akara ekwentị unu ga-eji wee kpọọ bụ 0909-771-1009. Unu nwekwara ike ịkpọ na 090-231-1009 maọbụ 0705-079-1009. Afa gị na-ebe ishi akpọ? Ekele gị, afa gị na-ebe ishi akpọ? Olisa daalụ nwanne Olisa, gaa n'iru. oge a eji ya na abụghị mgbe eji apa aka ana m emezi gohere ịna-anụ maka ka apaghị nna ka nna adobe nanụ. Biko ihe eze anyị na-ekwu, ana m ekele ya na-ekelekwa Chukwu wee sị na ọ ga-adịrị ya na mma. Omenala amaka, ọ nwere ma niile. O nwere okwu o kwuru ebe ahụ ọ tọrọ ezigbo ụtọ. Ọ bụrụ na ọ nọ nso, aga m ekwu ya n'aka n'ụzọ ejiri ka ozi eziokwu amaka. Ike otu ọ bụrụ na ọ were na-aga, o nweghị ezigbo ihe ọma na-enweta, ọ ga-enweta ezigbo ihe. Ise
Holy Ghost fire aka ha dọkọta na ha nwabụ ndị anaghị ejide ọ ga-adịrị na mma. Daalụ Olise. Ọ ga-adịrị gị na mma nwanne. Daalụ. Afa gị na-ebe isi akpọ? Afa gị na-ebe isi akpọ? Gwa ya afa gị na-ebe isi akpọ. Gaa n'iru. Ọ dị mma. Ka anyị were onye ọzọ. Afa gị na-ebe isi akpọ? Gwa ya afa gị na-ebe isi akpọ. Ekele gị. Ọnwa nna Louis. Nọchi anya Kraịst n'Enugu. Ngwa jụọ ajụjụ gị o. Nwanne m nwoke na-ekwu okwu ị na-anwa. A na-ekele gị. Biko kọwala anyị ya n'Igbo nọ mmemme Igbo ka anyị nọ na ya biko ewe. Ezi omume nke aka mmadụ ọ mara mma. Daalụ. Daalụ. Mana achọrọ m ịjụ gị ajụjụ a. Mana o nwere nwoke onye nwe anyị Jizọs Kraịst ise ezutere n'ụzọ ọ jụba ya ka ihe ya ga-eme ka ya bata alaeze. Onye nwe anyị gwa ya sị ya na ọ ma na iwu ọtịhe n'eziokwu na ya na-edobe iwu niile. Enwe na nwoke a dobiri iwu niile mana ọ ka bụrụ onye nke Kraịst o nwere ihe fọrọ ọtịhe ya ree ihe niile o nwere ka ndị ogbenye ya sobezie ya nke pụtara na nye ọtọ mmadụ mee n'ezi omume aka nke mmadụ o nwere ihe fọrọ mmadụ ga-eme. Ndị na-ekpere Chineke n'ọnọdụ nke iwu Mosis ha kụwakwara aka ha ọtọ na-eme ezigbo ihe mana o nwere ihe mere Jizọs Kraịst jiri wee bịa nke ahụ dị mkpa na ndụ gị and mgbe ị mere ya nke omenala abụ ezigbo omume aka nke mmadụ hapụzie ya gaa to the next level. Daalụ. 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 Onwekwe ihe gbasara ha na Jizọs Kraịst. Ndị ụka niile ndị omenala ka ha niile mma. Daalụ. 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 Afa gị na-ebe isi akpọ? Afa gị na-ebe isi akpọ? Ekele m. Ya gaziere gị o. Afa gị na-ebe isi akpọ? Ise. Ekene gị une m udo dịrị gị. Agbada eji m 90 mile abụọ. Gaa n'iru. Onye ihe emetụbeghị ihe na-anọdụ adị ka otu esi eme ihe a. Mgbe m jere ịkụ nwaanyị nwunye m kpọ m n'ọjọọ ruo ebe ọ na-ebu akwụkwọ ndị ọgbara ọhụrụ a ga-emeje deten na-eburu ya mma ga-ese nekwe na ọbụkwazi ya okwute ihe niile mkpụ atọ mmiri na-edu ọta ya yupu dị ka mpụọ ike na mmiri gafere ya pụọ orughị eru izu ịtọ na nwunye m chọrọzie m bịa ebewezie kwasị m nekwe na-ebechikwere jide onye amụma ya ya na nwa etine n'ọta nka nsi a ikweta ego na-ekpata ya adịghị a na-ekele eji ego m nọmba gị emechaa ụfọdụ n'ịkpa. Ngwa daalụ. Afa gị na-ebe isi akpọ? Gbarata ya. Ọ dị mma. Ị chọrọ itinye anyị ntị. Anyị ga-ewere ofu onye anyị wee na-apịacha. Cheta na anyị nwere ike anyị si ebe a pụọ nwere ike ịkpọ dibịa ọzọ mmadụ abụchi nwa enenwa aga n'akara ekwentị a 0806 846 1936 0806 846 1936. Afa gị na-ebe isi akpọ bee ya nkenke. Bee ya nkenke. Daalụ. Eze Ajali, dịka o si ada ugbu a na nchịkọta okwu gị, kedu mgbe eji afụ gị na okwu ị ga-agwazi ndị tinyegasịrị ọnụ n'okwu?
owero mgbe a na-ajị ha afụ na anyị abịaghị m ebe a abịaghị m na Solid FM ime advertise ihe m bịara Solid FM bụ maka ọdịmma ndị Igbo maka ihe na-aghọtọsi n'obodo otu obodo si aba na ezinụlọ ụfọdụ ji aba na ntaramahụhụ maka amụma agba ọhụụ a otu nwanne ahụ nwozi nwanne ya n'anya maka amụma agba ọhụụ a ọ ya ka m bịa Solid FM ka ọdịmma ndị Igbo na ọdịmma ọtụtụ ezinụlọ nakwa mba dị iche iche ka anyị mara ihe ahụ m kwuru na mbụ na ụtọ nwanne bi na gịnị na ndụ ụtọ nwanne bi na ndụ so anyị na-agwa ndị be anyị ndị Igbo be anyị ndị si n'ọwụwa anyanwụ agbụrụ nke Israel ka anyị mara na omenala anyị abụrụ ihe ọjọọ na omenala anyị abụrụ ihe ọjọọ ka nwanne hụkwana nwanne ya na gịnị n'anya onye amụma sikwu ya gị jee kugbo nwanne gị ekwekwe na amụma sị gị na nwanne gị bụ onye arụ na ome nke a na ome nke ọzọ nwanne gị ahụ makwa na nwanne gị ahụ a na-asị gị na ọ bụ onye arụ na ome nke ọzọ na oji ebe dibe na omeghị nke a na omeghị makwa na o nwere amụma onye amụma nke ya na-asịkwa ya na gị na onwe na ọgụwachie so ị na-agba saịdị nke ị na-agba saịdị nke ọ dịza ka tren na-abụ ịma tren na-abụ ọkụkọta isi nsogbu adị so biko ka anyị tinye amamihe Obiora na nkenke Igbo ọ ya dị mma ka onye ọbụla gbado anya n'ihe ọ na-eme maka na ndị ahụ juru eju ndị mepelụ ụlọ ebe mkpata ego si n'ebe a na-egbu amụma ebe a na-ese osi o jukwara eju asị gị ebe enwere amụma na ndị mmadụ na n'iyi mmalụ nke bụ nke mana mgbe nọ n'ezinụlọ gị agụrụ na mana ị na-ese osi na onye yi afọ ogologo aka kpọọ tai ị na-ese oresi of faith mana nwa ogbenye nọ na be nna gị na-arịọ gị nne onye ọbụla gbado anya ka ya asị ọ bụrụ na iji 200,000 ebe ahụ bụ weta ego ibe iji nke a ọ bụrụ na iji ebe onye chọzi ịjụ ajụjụ ya kpọbazie eze Ajanị maọbụ ịchọ were ka esi emegbu gị chọọ ije na Ajanị kpọọ ya na 08068461936 08068461936 ọzọ mmadụ abụchi enenwa aga bụ eze Ajanị ọbịa ji ọfọ eke Ajanị Amaokwe na Udi n'obodo Enugu ọ ga-adịrịrị gị na mma daalụ nwanne ọ ga-adịrịrị onye ọbụla na mma biko ihe niile na alụ niile ndị niile kpara tee ọnụ n'okwu na ọnụ ka bụ echiche nke ha ọ bụ echiche nke anyị n'ụlọ ọrụ anyị ebe ihe anyị na-achọ bụ ka ọ dịrị anyị na mma ọ ga-adịkwa nwoke na mma dịrị nwaanyị na mma otu a ka anyị si fụ ya abụ m Chizzy Ani jekiribe nke niile anyị mere tata na Kpakpando TV anyị nọ na YouTube mbugharị ọnọdụ ugbu a ozi ọma eji ọfọ dịgo nkwadobe na iji wee duru wee na-aga na oge ọba egwu nke tata nna ya wee na-ayọrị ọ ga-adịrịrị unu niile mma ka ọ dị n'o Yarawa. Ọkwanụ ka ọ dị nwa nna m. Yarawa o. Ofu ụbọchị mmere ga-adịba. Free. Ugbo. Igbo. Maazị Chizzy. That's what.